Bishop ụka Anglican na Diocese Agwala Right Reverend Samuel Ezeofor akpọkuola ndị ụka Kraist tụmadị ndị Knight na ndị Lady Auxiliary ka ha kabara oge niile na-agba mbọ ka ha na-eto n'imesapụ aka kwa ụbọchị. Joseph Egbeọcha ga-akọlụ akụkọ anyị isi. N'okwuchukwu ya na ya bụ mmemme ofufe nru emerubere na Emmanuel Chapel nke dị na Agwala Diocesan Secretariat bụ nke bụ maka onyinye maka ndị otu Agwala Diocesan Council of Knights ka Bishop Ezeofor nọrọ kọwaa na ọ kwesịrị ka ndị otu Kraist na-eto n'ịmatawanye Chineke ọkachasị n'ịdị na-enye ya ekene maka ngọzi niile ọ na-enye mmadụ n'ụwa ma chetara ha mkpa ọ dị ịbụ ndị eji ama atụ n'ihe niile ha na-eme. Bishop Ezeofor gakwara n'iru gwa ndị otu Kraist mkpa ọ dị ịhụ na uto ha na-enweta na agụmakwụkwọ amamihe nakwa akụnụba bụkwa nke ya na nke ịmata Chineke ranratanra iji hụ na amara Chineke bụ nke na-abara ha ụba na ndụ. Bishop Ezeofor onye jikwa National Chairman nke otu Evangelical Fellowship na Anglican Communion EFAC Nigeria gara n'iru kwuo na site na ogbenye Kraist dara ka mmadụ ji bụrụ ọgaranya ma kọwaa ya dịka onyinye amara kachanụ. N'okwu ya ka onye jiokwa chaplain nke Agwala Diocesan Council of Knights bụ Reverend Canon Izunna Eke onye kọwara mmụọ nsọ dịka nke na-agbazi ndụ mmadụ gwara ndị otu Kraist ka ha gaa n'iru kwee ka Chineke bụrụ onye na-agbaziri ha na ndụ ha iji nweta ọganiru na ndụ. Reverend Canon Eke onye kwara arịrị na ọtụtụ ndị otu Kraist bụzi ndị ejighị oge akpọrọ ihe mere ka onye ọbụla mara mkpa ọ dị iji oge kpọrọ ihe. Onye ji ọkwa president nke Agwala Diocesan Council of Knights bụ Sir Obiora Okeke n'okwu ya na ya bụ mmemme kọwara inye ekene dịka nke na-emepe ọtụtụ ohere ma kpọzie ndị otu Kraist oku ka ha bụrụ ndị akparamagwa ha ga na-abụ inye Chineke ekene iji gaa n'iru na-anata ngọzi ya na ndụ. Onye ji ọkwa president nke Ladies Auxiliary bụ Lady Gloria Ezezika, onye ji ọkwa Deputy Vice Chancellor nke Agwala Diocese bụ Ọkammụta Mechak Umenweke, onye sobu n'otu omebe iwu Anambra Steeti bụ Sir Uche Ogbonna, onye jibokwa onye isi oche ọchịchị ime obodo Orumba North bụ Lady Uche Nwosu nakwa Lady Ngozi Ike so na ndị bịara ya bụ mmemme ofufe nru site n'Ekwulọbịa nke dị n'okpuru ọchịchị Agwala. Abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.